Ndewo. Ndewo. Biko ga ha na aha gị. Aha m bụ Oba Patricia. Biko gwa ihu na eme taa. Abịa ka ime ihe nkiri. Nke bụ ihe nkiri ka. Nkiri onyonyo. Okay, unu na-ebute egwu. Mba. Ke nkiri ihe nkiri nke. Anyị eme ihe ejije. Unu na-eme ihe ejije. Ka a na-ekiri ekiri. Ka a na-ekiri ekiri. Daalụ. Ke ndị n'obukwan? Anyị bụ ndị Igbo Amaka Productions. Gwatugodo anyị maka mbeli ihe maka Igbo Productions. Amaka Productions bụ nnukwu organization. A na-emepụta ihe dị iche iche. A na-emepụta egwu. A na-emepụtakwa ihe ejije. Nke kachasị nke bụ na ha na-eme ka asụsụ Igbo na-abawanye. Ime ka asụsụ Igbo ghara inwe echezọrọ echezọ. Aya onye ndị Igbo Amaka na-afụta maka dịkwara ma ihe ndị ọzọ gasị ha na-emegasị. Ke kisima maka ụlọ ọrụ a? Amatara maka ụlọ ọrụ a site n'ihe iru akwụkwọ ndị oyibo na-akpọ Facebook. Ebe ahụ ka m fọ ya. Ọ masịkwa m bidozie jụwazie esi ka m ga-esi bụrụ otu onye n'ime ya. O nwere ọtụtụ ife ị ga-afụ bụ ihe masị gị iji si n'ịchọ ka isonyere ndị a. Wee sonyere ha. Kemgbe ị sonyere ha, from ihe na-afụ ma ihe ị ga-afụ na-eme ma nke ga-eme eme, ọ dị ka asị na ihe na-efu wee sonyere ha, ọ dị ka asị na eziokwu ka ọ bụ kawasị. Ọ bụ eziokwu, ọ bụrụ asị. Maka na afụ n'anya ekwe, afụgo m ma kwere. Na aga na-eto, tokarịkwa ka anụ. Maka na echi ga-aka mma. Nke ka o si dị gị maka asụsụ na omenala Igbo nke dịka asụ na-achịata azụ nke ụlọ ọrụ a na-abụ Igbo Amaka Productions na fight na-agba mbọ rinne ịfụ na ewechiata azụ ke otu o si dị gị n'obi mba asụsụ Igbo na omenala Igbo dịka na-achịata azụ? Ka o si dị m bụ na tinyere ihe ndị Igbo Amaka na-eme, ọ na-enyekwara ndị mmadụ aka ị na-asụ asụsụ Igbo. Ịnụgodu ya n'olu ndị oyibo etogharị ya n'Igbo. Onye amara ka esi asụ oyibo, onye amara ka esi asụ Igbo, ịmara na ihe kọrọ ya. Ke ndụmọdụ ị na-enye ndị Igbo na-ekiri gị kịta ugbu a? Ndụmọdụ na-enye ndị Igbo na-ekiri m ugbu a bụ na ka ha gbaa mbọ mee ka asụsụ Igbo bụrụ ihe na-eto eto. Ha mee ka ụmụ ha bụrụ ndị ma ka esi asụ Igbo. Maka na asụsụ Igbo bụ ihe ya azọpụta onye ma ọ nọ n'igwe ndị mmadụ. Ọ sụọ Igbo, nwa Igbo ibe ya amara na onye Igbo, enyemaka nwere ike si ebe ahụ bịara ya. Onye nwere nkwado ma ọ bụ ndụmọdụ ị na-enye ụlọ ọrụ Igbo Amaka Productions n'ife a na-eme? Ndụmọdụ na-enye Igbo Amaka Productions bụ ka ha jide ka ha ji. Maka na ihe niile a na-agbago a na-agbada, mana ihe niile ha jide ka ha ji. Maka na o nwere ihe ha bido ha jidekwe ka ha ji, mepekwa ụzọ ka ihe ọfụ na-abatakwa ka Igbo Amaka Productions too karịa ka ha chere. Okay, ka ebe ị nọ ihe a, ka obodo ị nọ ihe a? Anyị nọ Anambra steeti n'ime Ọka. Ya chapter ahụ nke ebe? Nke a Ọka chapter. Okay. Daalụ nne. Ndewo. Anyị ekele ka gị. Ndewo. Okay, nke ebe ife dị na-apụ iyi? Abụ m onye ejije. Okay, unu bụ ndị ejije n'eziokwu. O nwere ife dị n'azụ ya? Gịnị ife dị n'azụ ya? Igbo Amaka Productions. Okay. Ngwa daalụ nne. Ekele ka isi na ha gị bụ Oba Patricia. Patricia. Daalụ nne, ekele gị. Ndewo. Ndewo.